now I want call my name so that you know where it is coming from. Yes. Okay, my people, I salute everybody. Onye Iwe live show. I am here. Let's see. I'm waiting for you. Come live. Make we do it. I know I waste time today. I said I go call for Mbaka as first call. Remember the thing where I talk last. But make we wait. Make people gather. Make people gather. Just if you come live now, share them. Share them. If you come live, share them. Make people gather. Make I do the thing. Okay. Make I check for my phone. Who is live now? So people where they live. Now them. We go do them. Because the situation now is getting out of hand. Okay, 7 people don't join. Okay, the 7 people that are online, I agree to now. Wait, make we see the check. Make we see the check. It can't be like say I did dark. Let me see. I hope you can see me properly. 9 people are online. Just wait. I will call for Mbaka anytime. Make I pray. If I say, if I finish prayer, I go call him now. So the people wait online, are they salute now? I send somebody make it take or gotta go bring me extra battery in case this phone you want for my hand. But make you wait. Okay. This my cap where I wear. This hat where I wear. You know say now we do Operation Python. Operation Python I be Egweke come. This one Operation Lizard. We go see. Hana me mana ekwaneshi. Hana me mana ekwaneshi. Chirenu. Operation Genede. Because I na ya ma kwekpesa aga na biko no cause na anya kwa opportunity je kurukwe. Aje kurukwe ni na ha amre. Ya no kwa wonder say na that boy guys there somewhere a lot azikwe. And I wonder gini me kwuru njo lot. My people, if you are joining us live now, I greet you. Onye Iwe, onye agarala miji, cherenu. Owo na ni ga mpe call na, ya de ka ndo anu ihe nkwuru. But I ga eme Onye Iwe. Kemgbe ọtụtụ eriele m nri, ama m agụ eriele, ịghọtara ya na iribe ha wo fort m. Ịghọtara because na wa ụmụrụ gị. Ịghọtara ya na ichi iri gị hapụ. Ụfọdụ ndị ịma mahara ntakịrị na-agụ some have food but cannot eat. Some can eat but have no food. We have food and we can eat. Glory be to the Lord. Na ya awụ mụtakịrị ndị mpa na ma ha nyega nri. Ịma ụmụtakịrị ndị nwere na-ata ige egwu ahụ ịghọtara. Wasazụ ntụ ụmụtakịrị ndụ n'ụwụ ọmpa gị na ama gị na-enye gị nri ịma ihe ahụ ga ma na-akpata nri ndị ahụ ga na-agụ. Ugbu a ka egwu ahụ mekere sense. Ụfọdụ ndị ịma egwu ahụ asị some have food but cannot eat. Some can eat but have no. Enwere ndị n'ime anyị nọ nga ugbu a na ha wụ some can eat but have no food. Na kemgbe this year na ahụbeghị something rie ịghọtara. But ha ji ego ha ji azụ data. Ọhịa na-agbacha m ara. Mgbe ile ha werekwa ego ha ga-azụ data. Bịa na Facebook. Eme slay king and slay queen. Ara agbakwala nụ m. Were ego ahụ iji azụ ga data ga zụrụ na biko. Before next time I get post, we miss you. Nah, we can't believe it. This guy is gone just like that. All you will go na that. Because hey, 50. Onye Iwe na-ekele unu. Ndị wonu ụmụ Africa. Share one, tell everybody, share it. Let everybody know that Onye Iwe is live. Ịghọtara anụ m na enwere one boy jege m. Biko unu abọọle mba obidolo nke ya. O megesi nke ya ugbu a. Mgbe o ji m set me foundation. But ugbu a na he's doing his own. Ọ wụzikwe mụ na ka o jigezi na ịma. Unu eweliwe ọwụ m Igbo ka anyị wụ. So onye eweliwe, onye abala mba, onye egbuli ibe ya. This is Operation Lizard. Oh here ke. Okay, let us start with today. So because ndị anọ na Facebook
asụmekelu niile tell people gwanụ ndị mmadụ na Onye Iwe nọ online na live ana m akpọ Mbaka ugbu a ka m gbakpọ Mbaka right now chee ka m chọọ nọmba ya ọ sendịra m WhatsApp n'abalị ọ sị m Onye Iwe but ịma na uwe ugbu a o nwere ka ụhụ ya nwa Fada Mbaka ahụ because mmadụ nwere ike were phone picture ya ji mere ele ha na-akpa ya ji mere DP mmadụ nwere ike were picture ji mere DP then werekwa aha change tige Mbaka sendara message m hello Onye Iwe biko don't call me tomorrow ịghọta gị filikwa n'ọdị rel Mbaka ka gị na ya na-ekwu nwere ike gị nwa si na Mbaka kpọọla gị gaa ahụ ime onwe ugbo echenjiele ịghọtara ugbo a dị funny so but ya nọ na ya wụ ka m chekie mara ma Mbaka n'eziokwu Onye Iwe na aha akpọ Fada Mbaka okay enwere akọ m ga-akọrọ gị na chere mbụ chere ka m kọrọ unu the story ka m kọrọ gị ịma ụfọdụ unu ji alaiki chi ije n'abalị unu aga na joint ịghọtara m na sport ịma ebe a ga-ega enwe aṅụrị ka m kụziere gị na otu esi ata chicken ịma ịgara ịta ya point and kill chicken ma point and kill azụ ka m kụziere gị otu esi ata especially nke chicken ebute ya lekọta ga-esi behave o before ma na-eme ọda ya once dị shọ na ụgwọ a na-akwụ ụgwọ ya place ala the order after place chara the order gị kwuo you don't like chicken na iwu onye chicken iwu onye azụ shota akwuo ya ikwucha ya na iwu onye azụ ebutezie ya ihe m jiri agwa gị ihe ahụ aga suspect gị ebute the chicken ma ọ dị azụ ebute the chicken ma ọ dị azụ ị ga-emewo ịma ma ahụ ọ dị ọkụ iwere ịgụrụ onye ọbụla na-eti aka na-agụrụ ịgụrụ nke gị mete ya ntị just mete ya ntị atala ihe buru ibu dọsa ya ebe na-adọsa ọkpụkpụ gị ịghọta gị edosa gị si na ihe kewa ọkpụkpụ gị were kwuru ọzọ gị mete ya ntị gị dọsakwa ebe ọkpụkpụ dị gị sa ihe awa ọkpụkpụ ihe awa otu ị ga-esi mee ka gị gụcha ihe niile ma ha chicken agwụ ma ọ azụ agwụ ibe gị na-atazi onion na-atazi cabbage na-atazi ọkpụkpụ gị bidozie tawazi ma ebe nke agaghị pakịrị nke gị nke gaghị dị ka waste ọ dị ka ihe atụfu gị gị bidozie n'isi jizie nwayọọ batawazie ya ọ wee na-ata ndị mmadụ na-awọnda si na elekwuru otu Onye Iwe si bịa joint anyị atachala ihe anyị ọsị I don't like chicken ma I don't like point and kill but ọ ka na-atakwa ihe a ihe nyere gị na koodu ị ga-eji akpara ahụ na Disemba because ama m na ụfọdụ n'ime unu ekpebiele Disemba enwe ka ha ga-azụ naanị ihe a gara eme onye ọzọ zụta ka ha taa and because onye ọzọ ga-azụta ka ha taa a ga-adị like 5. Remember that na egwu anyị got today some have food but cannot eat, some can eat but have no food, we have food and we have food ahụ for ụmụazị ụmụazị ndị nna ha nyere ha nri but enwere ndị ndị oke ka nọ nga akara enye ha nri ihe m nyere gị na koodu secret m na-eji eri ịghọta m gaa na joint jụọ ọbanyị nọ nwanne m n'ọhịa ma ọ ngudi m gaa na joint ebutaghala the chicken ma na-agọrọ mmịa ntị ma atụsị ya dịka ọwakpụ ka m tụfuru before you know it nwanne ọgụ ma uru ihe niile ọ ya let me call Mbaka. Okay. Hello. His Father M. Amamo Emma usually ọ na-eme mkpọ ndị mmadụ like this ana m eji ka akpọ ha Emma Father ụjọ tụka m ịkpọ gị kemgbe because ịma na ị nwere fans ịma ha ngụcha mmiri ga ha like this nwanne isi agbari everybody enwere ke m ga-ekwu nga na sef enwere ke ha kpọ ndị Facebook akọ thumb off fọdụ enwere ajụ m sị ma ha sị m jọgo oke ndị gị na-ekpere Onye Iwe ekpere Chineke azala ekpere gị chee ka ngwazi gị ekpere azala ya ekpe ole just kpekwa akụ ịsọpọtụrụ Buhari ọgụ asọpọtụrụ Buhari ga na asọrọ gị gese passport picture with Buhari aka ịhụrụ ihe mere Nigeria na
Mba fada biko hapụ ihe aha biko na ịhụ mmadụ ibe m ihe ahụ ihe touch my non-ted ọ naghị gị ka e mere ete m mmanụ n'ọtụtụ mba fada mba fada hapụ before ka iyi ma adoration ị na-eme m na-ege bete ugbu ege ozigi m Buhari aha bad luck hoo ha na dekwu eziokwu kwuo ya kwuo ụmụ Biafra si na m jụọ ga ajụjụ na support ga ha fada ugboro ole ka egwurule Christians na ugwu Hausa ugboro ole ka ndị na-achị ndị ma bịara gbagbuche freedom of religion ọ dị mkpa mba fada ihe m chọrọ ikwu adịga m very very careful maka fada nna m agaghị akpọ gị gbuo ma karịa biko ihe m ga-eme nwere m ike sị ama just forward nọmba gị tụ ndị asị m kpọọ gị ihe ha chọrọ ịgwa gị ha gwazie gị direct na ihe wuri ka ha chọrọ gị set m up fada mba fada mụ achọ ka m na gị nwee problem biko m na agaghị nwee problem but ọ pụtaghị na ikwu oke na awụ ya aga m ekwu anything fada hoha ke Buhari ahụ maka ihe something si mege na fada obi adịghị m mma hoha fada ọ gacha m ahụ ịkpọgo otu aha ma m ka m ga-akpọ gị na ihe emebie ama m na dị highly connected fada ịma ihe ga-eme enwere ihe asị m gwa gị oke ị ga-akpaghachi m azụ before the end of the day ngwa akpaghachi m azụ biko ama m na ka m cheke ihe ndị mmadụ gwara m na ka ime onye a ga-akpọ today ghọtara agwara m ha last week na m ga-epu ụzọ kpọọ fada Mbaka today but fada Mbaka adịga m careful mba fada ọkwa ebere ka m meghere go mgbe ikwukwe na m dị ọsapụzie fọ ngawazere gị ije na hapụkwa ihe ahụ ikwugede ahụ ana ije m ga-agakwara gị akwụkwọ ije m ihe akwụkwọ ije holy water fada biko baba biko mgbe ka anyị cheke na ụmara ihe ndị mmadụ nụrụ chọrọ ka anyị kpọọ chirenụ let us see onye kụnụ chọrọ ka onye iwe kpọọ ka anyị bale anya na let us see what people are saying anyị ga-ahụ ka mba gaa tụrụ ite onye ọbụla nwee ndidi gịnị ka ha kwuge 23 comments okay nyawa operation egwu ngwere na biko ndị onye ọra na ebe ọ nọ biko ụmụnne anyị mewu IPOB member mewu IPOB member biko onye ọra mụrụ anya na biko na because onye egbe aha gburu ndị Onye Iwe, what's your stand? You stand calm in this face of provocation by the military. So not angry, Onye Iwe. Everyone else in Iwe ga ham. Na okay, he ga-eji man Iwe ga am pịawa phone m. Am pịawa phone m jiri kwa ngede kpọwa ha. Gụm elekwa ihe gosi na Iwe ga oge. La when hapụ chicken kpọọ Mbaka Biafra land on some fire. Mba biko ndị asị mkpọ Buhari but akpọla nụ Buhari before ha si jubirila mini. Ngwa oke ihe ga-emenụ ka m drọpụzie fon gazere Buhari ije ka m kpọkwa ya ọzọ. There is problem in now Biafra land. Kesi onye a na-akpọ Kesi Benjamin ya vice president m na comedy court then oke nwanne nwoke lege from New Delhi India. Design Madueke nna design Madueke na-asị mkpọkwa n'ahụ nna ịlọta onye ha lọtago hụ funeral ya ka Bobrisky ọ mmadụ ịsị ga-akpọ Bobrisky mkpọ nkịta ngwa ka ịkpọ Bobrisky ka ọ na-akpọ m oke kọmentị na akwụkwọlo ngwa ka ile ndị Onye Iwe thank you ka asị very very funny go on oge dịkwa very very funny ịma mgbe ụfọdụ achọghị ịkparị mmadụ ọkpa aka esi akparị ya nwa chichi na-emere leke ihu gị dịkwa funny ọ na Onye Iwe dị funny okay 155 people online unu share where
unu share ngwa kam. Yes, yes. Okay. Please, somewhere for Buhari to. I from Buhari last week because I'm not Buhari also. Buhari ne phone ya battery Buhari adegem phone ya adegem battery ane on a recredit. Call Nnamdi Kanu. I called Nnamdi Kanu last week. Call Brutai. Onye udi Brutai ya. Call Shakau. Shakau onye shi ni Boko Haram. Nwakama oya. I'm going to call Shakau. Shakau. Na but ma di danger ikpo Shakau na mkpo Shakau na adize ka Shakau onye Igbo. O ka ha maka mapukwa aboki mekwa aboki kpolo munna ya dia. Ampokwa ya ngwan kam adiko omuni Igbo ka mkpo ni ya. Hello. Shake wanile. Na wanne. Na Afghan no na amrum n'ime Jesus Christ na aka me kwere na ibili n'ọnwụ so many times. Nna ina anwụ. Ake hụrụ na nwanne gị nwoke akpọga Jubril Aminu. Ya hapụ ga Sambisa Forest ọ ga-abịa gbatu niile. Buru mgbe egbe ya na ndị amị niile kpọtasa ha n'ala Igbo. Na ha mego Operation Python. Egbe eke. Oh, okay. Gịnị a na-anụkọ? Unu anyere aka ya win election. He kwuru ihe mere eme. Shakau. So he na-achịkọwa na Boko Haram anyị na-anụ maka ya. Aka ha dịcha ya. Akwa ihe eji esi wepụ aka enwe n'ofe. Ekwule ihe ka. Shakau biko enwere one thing ji kpọọ gị. Ụmụnna gị ndị ke na-achị nna ma na-abịa ebe ka ya burukwa AK-47. Iwu ike kpọọ na fon ha lọtashịa. Gbọọ na fon ha lọtashịa because anyị decide anyị gaghị na-eri nnama. Before kwa na ego na Argentina, ịta anyị atọ imported pork. Nnama aka azụgadị from Ndugwu Hausa. Akwa nnama ha na ha mege ihe iberibe n'ime ọhịa. Ha na nnama mecha ihe iberibe n'ime ọhịa ha bịara sa anyị nnama akwaghị iko bute mmadụ. Anaghị ata ka ahụ biko ntawa ihe unu. Shakau. Na a ga-asị ka mkpọrọ onye ọjọọ taa. Unu chọrọ inweta independence. Anyị nwa akwa chọkwara aka anyị. Shakau ihe ọbụla chọrọ ime eme. Ọ gbasara gị ebe ndị ama egbuli gị. Ha sị na ha ga-akpọla gị 1 year after ha batara n'ọchịchị. Ihekwa onye na-alụ dọg akwa onye ike dị. Mgbe onye isi ndị ọchịagha anyị akpa ha ahụ. Naanị ntị nse fọrọ gị ya ahụ. Ihe ntakịrị akpọlala ya London ya gara ebe ahụ sịtara ọ ga-eji ihe ịghọcha ntị ya na-ata pizza. Shakau biko mere nwe ihe imege ka mere ihe dịra m mma biko. Enwere nnache ka m n'anya nna dịka ndị ese ndekwarala m ya ahụ akọrọ m nta nka fọ ihe ahụ. Ha ndị a chọkwara ịgba m something o. Biko ya kwana m nọrọ nga ha gbataba egbe. Na-agba onye iwe onye na ha gbada egbe dị igbe aga ije. Igbe aga mgbe agala somewhere. Enweghị ha gwara ọwa ekpere ka anyị kpege enweghị much. Nwa Shakau. Ụdị adịkwarala gị biko unu ndị ọjọọ. Tọn n'ime ọhịa nga ahụ biko Python ahụ ha butere n'ala Igbo elukwu na Sambisa Forest biko. Ndewo. Ụmụ Afrịka. Nna bụta onye asị mkpọ dị Shakau. Eleghị ji na-asị mkpọ Shakau. Gịnị ka gị na Shakau megekwana biko. Ịma na enwe ụdị kọl ị ga-eme ndị even ndị MTN kọ ma ndị Airtel ma ndị Glo ma ndị ihe a. Chiri ka m kwuo very important thing na Onye Iwe release latest video na Monday. Mee release ya ntị si unu gaa na YouTube ga-ele onye ọbụla afụrụ. Unu afụrụ mee ka na ama ihe unu mege. So na ama unu ga-agara na YouTube ga-ele video a.
biko unu mechaa ka ugbu na-aga na youtube.com/chukscomedy ebe a ka unu ga-ahụ ihe niile ebe a ka unu ga-ahụ ihe niile ngwa ka echeke onye ọzọ asị mkpọ Onye Iwe, what is your stand na gịnịkwan okay ka m cheke call Okoro Hausa but akpọla m Okoro Hausa before now. Call Onye Iwe, please call Amin to withdraw his army from East. Okay. Call Area TV. And make a little niile. Monday watcher from Malaysia. And make a little. Ogije. Kelly. I see you. And one night work they get na Chinese so. Na. Osimpo. Nele kwa nya kpoga hush poppy. Hush poppy or ya Bobrisky okwa. Ko elekwa ni onye ka because my brother not behind the camera. Hush poppy ele ho na anokwa. Okay, onye nwa ka ha nwere ego. Ha kana log. But na hush poppy ka ha nga na nyo ha nkita ka wa ha mmadu. Okay, onye ka asị mpakwa advance the kidnapper. I want to learn more. Onye ka watching from Netherlands. Advance the kidnapper. Okay, kampo design Alison Madueke ngwa chere no na. Design Alison Madueke ngwa wait, let's call her. Kai boy ya na. Hello. Auntie. Auntie Onye Iwe kpoga. Sorry ma ke kwaga kwan. Okay, obi fuga gofu. Ndo obi gbawara gị. Gị gbawakwa n'ugo obi. Okay, property gị ndị ahụ. Ya Auntie Madueke. Ọcha nọ ka property gị chọ gị bi ala mmụọ. So hapụli nnọọ ihe ka ibutechara nnọọ n'ụwa Jizọs ke. Auntie mama m na-enwere m onye dị ka agụrụ na-egbu m n'ala ịgwaga eziokwu. Ka ibe gakwa na nkwa. Okay, ihe ntakịrị metụ gị na-aga ibewe. Okay, now it is emotional. Chai! Ịtala ahụhụ. Sorry. Ịtala ahụhụ. Auntie yakwa dị ịta ahụhụ elekwa ke mụ atara. Mụ ataziri kọnkịrị. Auntie biko ka m gwa gị eziokwu akpọga m gị na ka m kparịa gị. Akpọga m gị na ka mma njakịrị chọrọ m something auntie. Auntie nyetụ m ka obi dị m mma just nyetụ m tee. Ego ole nyere m ole ole nyere m portion ọrịa gaha ya bịara m. Nye m ego nyekwa m ọrịa nsogbu anọghị. Ọ ka mma na-eji m ego ma arịwa ọrịa. Onye na-arịa ọrịa mụ na-eji nyekwa n'ego emekwa ya na emekwa ọtụtụ ụmụ nwaanyị ọrịa ahụ esere ọnwa kpọlala ha enwekwa shishi ha ji. Ebe ole ibe ekwulen. Enweghị ka m gaa na EFCC nke ha nanala gị. M nwekwa na ụmụ onye na gị dịrị m lee n'ebe nọ lee ebe m nọ idiga m n'aka n'EFCC. So iwu ike emeli Western Union from there na m akpara ahụ na anti ngwana mmadụ enye m something ma gọzie gị ebe ka nọkwa na hospital bed kpachikwa ego riwezie ya na gị hapụga. Oke m chere oke nwe otu ga-esi agala ụlọ ọgwụ ga-esendara m dị ego ihe mere ihe a gwa m ebe ọ nọ ka m ga-ewere sọm aga m ewe ha niile. Ka itigekwen ike fụga gị ụfụ antadị ka ahụ niile agwụla gị ngwa ndo otu a ka ụwa dị ndo nna elebise dị ego nọ biko bifo gị hapụ. Antị mgbe ọchị ka ịchịga ka ịkwaga ụkwara
anti ibe ga-eze akwa mgbe ejikwala akwa akọva up biko gwa m ngwa rie n'ihe na ite loan da ya loan gidewe ego gị cheme ese bụ credit m biko aha kwakwara m Alison Madueke ka anyị Chieke ele onye ọzọ anyị ga-akpọ ugbu a ndị ele ha nọ na ikuku watching from Brazil. Rochas Icheke ịmara na Rochas released ụmụ Afrịka unu agbalịala Onye Iwe ga-continue kwa next week unu abịa anyị emekwa ya ụta anyị na-eche eme ya unu agbalịala unu share wee gwa ndị mmadụ na Onye Iwe mere call before ma apụ ma just chere ka m kpọọ hello ọgụ nwa lege na aka m kpọgara na gị nwa lege m na aka m kpọgara na ngwa bye bye no cool cut